Igbo Chukwu chọrọ mma ma mee eze, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'oru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge gara aga n'otu obodo, e nwere nwoke aha ya bụ Amadị onye nwere ịnyịnya abụọ. Otu n'ime ha gbasiri ike ma kwesị ntụkwasị obi, mana ọ maghị mma n'ile anya. Ajị nọ ya n'ahụ adịghị adọ akpịrị, ebekwanụ ntutu nọ n'olu ya anaghị egbukepụ egbukepụ ka ịnyịnya ndị ọzọ. Mana ọ gbasiri ike ma dị uchu n'ọrụ, na-ebu ibu ndị dị arọ, buru Amadị na ndị ezinụlọ ya gaa ebe ọ bụla ha chọrọ ịga na-enyeghị mkpesa ọbụla. Ma ịnyịnya nke abụọ n'aka nke ọzọ bụ nnọọ nke mara mma nke ukwuu n'ile anya. Ajị juru ya n'ahụ na-egbukepụ dịka mmiri ara ehi, ebe ntutu dị ya n'olu na-adọ akpịrị n'ile anya. Mkpịsị ụkwụ ya anaghị eme mkpọtụ mgbe ọ na-aga ije, mana o nwere nsogbu. Ọ bụ ịnyịnya umengwụ. Mgbe ọ bụla o ruru oge ịrụ ọrụ, ọ ga-ama ọsọ ma ghọọ aghụghọ wee mee dịka onye ọrịa ji aka, na-awụgharị elu n'ụzọ dị aṅaa ma ọ bụ buda isi ya n'ike ọgwụgwụ. Ma oge ọ bụla e wepụtara erimeri, ọ ga-agbake ozugbo, jupụta n'ike, wụgharịa na nganga n'ime mbara ezi n'ihi ihe oriri.